nke a ga-enyere ka mmadụ rụpụta ngwaọrụ dị iche iche na-enyere ndụ aka dịka ụlọ, egbe, ụgbọelu, ụgbọala, kọmputa, dere gabazie. Abụ ndị agba na-edu ndị aka ọrụ dị iche iche ka aka ọrụ ha ọbụla pụrụ iche. Abụ nke agba na-edozi obodo. Abụ dibịa nke a bụ nwa aja agwọ ọrịa. Ọ na-egosi ndị bụ ihe oge ka o wee zọpụrụ n'ọnọdụ ọjọọ. Abụ dibịa na-enye ndị ike ọrịa agba afa, agba ọkpụkpụ, anamaghị nwa, ike na-ebu ọkụ arụsị. Ndewo. etinye egwu n'isi ndị na-eti egwu abụ ọma. Nke abụọ abụ na-enye mmadụ ike ife ihe chọrọ ime n'ọdịnihu. Ọ na-eme ka mmadụ fụ ihe chọrọ ime n'ọdịnihu. Abụ ịkpa mmadụ. Nke a bụ mgbe ike agwụ dị na mmadụ karịrị onye ahụ, ma mgbe mmadụ hapụrụ ndị onye ahụ sochi ya mebe ihe ọzọ. Mgbe nke a mere, abụ ọ na-akpasara onye ahụ ihe ọ na-eme. Mgbe nke a mere, onye ahụ echeru ahụ. Ịlụ agwụ bụ omenala onye agwụ na-akpa ka a wee gwọọ ya wee rụọ ya ọrụ otu o kwesịrị. Ndewo. Igbo tetara tete na chekuru, Igbo lele, Igbo tetara na ikodolunga, Igbo